Ihe eji ezu ike na-agwụ ike na Oge ihe eji ezu ike na-agwụ Enweghị ike. nwaanyị likere gị na ya jere na bed, gị ka ụzọ were amụ akpụ, gị were ike ịkpa, ịma na style ahụ na one corner, one corner. Ah. Ya were ukwu ya tinye gị n'amụ. Ụmụ nwoke agbakwa n'ume ihe niile na-akwụ. Ala mmiri etiti ndị na-akpụ ume. Iti ya tụrụ gị igotere. Hey! Onye aghara anyụ anyụ. Ọ nọ n'Owere a. Ọ nọ n'Owere a, heaven. Gị were amụ gị na-emesa, then gị na-akọrọ ya akụkọ bibi gajọs ji ya ka ọ chọọ ka unu lọ, because mgbe ọbụla niile awụ mgbe a na-arụ ọkụ, but e mere ụlọ mgbe ọbụla mebiri n'akụkụ nwaanyị ọwụ ha egwu. Okeela. Ọ just na-akọrọ the woman nke mmeke sọsọ amụ ahụ mechara n'otu ahụ. Before you ga, before you know ya, o were aka wuyi gị na bọsọ, baby, wepụta na ha akpa ahụ ya niile dị na aghọla mmiri. Ew, ew. Mmiri nsọ awụfu ala. Ngele, ngele. Chọtakwa na ụmụ. Azụ ebe ahụ mee ka mmiri nsọ na-awụfu na nwaanyị na ụfọdụ eti ahụ. Ọsị m.